Ani ego Gazinanka Ani onye ego Mendem Gazinanka Snowman Ani onye ego Hey, Anja, man. Man them. Atiku Omogo. That's it. What one? What one? One day, no be minimal go can go to one. They play the show. Again. Agama onye lizard. Agama lizard. Itali mana onye chega bago mma. Itali mana ngando kolo da wego. Mana onye chega bago mma. Itali mana onye jize go no ko no. Ide chega bago mma. Itali mana Dande. Siapa Negol mun ka nyam bagasu pa ambigo. Akagalu n'ojo mee ibe ọlụsị ijele eje ụmụ ijele ọmọgọ dịka ndị ikelele ijele nekwu mụ ndị ije ka onye akanarị naghị mbozi njọ mụ kwapụ na ga ama mbozi akụ na ego gboro mụ kwapụ na ga ama ijele ọmọgọ jidegbo ka ije ijele ọmọgọ nekwu mụ ọbara atụle dibịa mmanwụ kwụ n'iro Ababa bodo ni obala imanu ohun di n'ime. Ijele ndo to di ogba ndi mmiri o. Obala na ji ikwu n'ogwu agbara agba. Ọkụ keri ogwu. Ijele ọjọ obala ọla. Yeah, 6, yeah. That's it.
Mana mu wo kwa na no kama oku da ku no no nkalu jo nkalu ni si mawo oku je nylon odo oga ku umunangi dude mmiri maru go nwanne m bote ndo muru bo je kana ba na gwege go nnekwu mmiri maru go bo je mo go nwanne m je ri adiwo atike ndo muru bo je na mega dide atike na ndo muru bo je na mega dide ma jo wa ba mu ba mo atike na ke mo ba jo di da mo atike na ke mo pe di bo kwa nya no na che kwa ichere lu biko ko ni ma mbe cha mu yo ogaja ma go na di lo gaja go ogaja ma go na di lo gaja go mo ogaja ti ti ri ka chi ni be ni no bia ogene ogati mi lo go ka ogala jo bi do ta ojo mo le me ka se me ka na ko mo wa ge mo ri bo kwa nya no be tata ka mi jo go do ru mbara ba ogede jo okwa ya ne bolo mo na pap ogene ogati mo wa ke ni di abo ogologo ni tolu nwoke mo mego mi chukwu gari bi na yo chukwu ko meri gi oluwe mecha ne ya chukwu mego bo olu gi ndo nkanka mana si so bulu ko ko gbogbo mbo na ba be gbogbo mu anye me le puku eri ni ike I need a room with a Don't stand over there.
Ati ko mi kakata la na to lu do mu do je la na to kaga. Ati ko du ke lu di mu da ti ko na ma lu na na mu ma tu. Bi ko fara ai ba. Ati ko na mu ke ni ati ko de ta ko tu di do. Joy. Ati ko lu do da na da la tie. Ati ko mu ko mo je ko mu lu ko de di de. Ja no ran. Ti ko de mu na mu. Ila mo te di ya. Ati ko lu do mu lu ko de di. Wa me adu. Ba na je timbo. Aga ma dis ade ba ne ya. I confirm Muslim people do na o le I confirm wa ya. Oga ti di bi o ke ga na na pata ba ma. Oga ti pata lo ke mo ko de do. Oga ti na ke mo Iga pata ma mo we le di na ri ba. Oga ti pata lo mo di ya. Gobo do ba ti o na mo. 6,000 maka 1 bundle. Ghana go find out get go 6,000 maka 1 bundle. That's the one I go
Onye Chukwu ya emere ebere, ya emere ebere n'oge m. Ndị ga na-eme anya ga mkpa gị ihu. Ndị na-achịghị ịba n'onwe dị n'ụkpa ụwa kpaa. Oteghị nyere n'ọdịba n'isi. Maka na tupu mmadụ abịawa ụwa ndị ga-akpọ oge m. Ọ na-eje wee nwee oyi n'agba ọkara oge nye nwa ndị mmiri. Ndị ga nọde mmanwụ. Ijiga. Anaga akụkọ okenye nke webe ọnụ ụmụadị ngarị. Ijiga na-eme anya ga mkpa gị. Ijiga na anya. Obido na-ekwe ebi. Ijiga na ọ na-ekwe na-adịghị iwe. Ijiga. Mgbe na-eme anya ga mkpawara ya arụ. Mbọtị ji ebi mmanụ nwaanyị a na-anyịwa n'igwe enyi. Ijigoji bonye na-ewe n'agara oje. Ijigoji bonye na-ewe n'agara oje. Ijigoji bonye na-ewe n'agara oje. Ukpekebe ọnụ ibe gbara n'ọnụ n'aka. Ukpekebe ọnụ ibe gbara n'ọnụ n'aka. Mkpụrụ ọba mmadụ ga n'ụlọ na n'elugwu igwe. Ijiga dịke mma. Onye mgbe mmiri mmadụ ga na-ama mmiri mmadụ n'otogo nwoke. Oto na nne na-akpọ n'ọnụ ụtụtụ ma ụfọdụ mgbada. Ijiga n'anya ga ngwara ihe. Onye oge ntụtụkatụ nwata ji eto ndị ya n'ire. Ijiga Afrịka ma mmiri mmadụ ga n'oya mmiri ọnwụ. Chiya gozigbo onye wee tụrụ ụlọ nzọlite. Mmiri mmadụ ga-akagbo. Ijiga na nke mmadụ gara n'okpuru ụzọ. Ijiga aka gara n'oji ome ibe ọlụsị. Ijiga